ndị be anyị ọ ka ha nọ mma etu o si wee si n'ọnụ onye ofe mmanụ pụta na ndị Igbo amahọ ifewu mmadụ ire ahụ ya na ife a ndị oyibo na-akpọ prostitution, ndị Naijiria na-akpọ akwụna ma ashawo. Ọ ka mma etu o si wee si n'ọnụ onye ofe mmanụ pụta ka nye ọnụ the context o ji wee kwu ya. The man so na ndị bịara n'osisi ndị Igbo n'ala Igbo. O nwere article m fụrụ oge gara aga, oge ahụ ebidobeghị ndebe akwụkwọ. Article ahụ aka dị n'ime archive. Onye Yoruba si na ofu ife motivetri ha ncha ji wee nakpuo Naijiria na-amị ka ha bịa sochaa otu ha, ka ha bịa sochaa amụ ha na ahụ ụmụ nwaanyị ndị Igbo. So nwata nwoke a wee na-akọwa na oge ha batara na Nsụka na ọpọ na-edisplesiri ndị Igbo na ha n'ọfịara na ha afụghọ nwaanyị kwereghachi n'okwu ya enu for them. Maka o nwere ebe nyanwa si abịa na oge mgbago Lagos. O nwere nwata nwaanyị onye Yoruba m na-ede ma oge ọsị mbịa bịa egwu ekwedu m je maka mma na mụ nwa nwoke adasi nwaanyị ya chọta mba anyị oge my mother nọ ndụ, oge my father nọ ndụ. Ụmụnne m ndị tọrọ m emekwu ya mana be ha na Yoruba nwata nwaanyị onye Yoruba mụ na ya na-atọ ụtọ si mbịa bịa egwu tụọ m mana dịtụ nọọsụ nje nnụ ka mama ya na-agwa papa ya n'ọkọ onye dị etu anya na ịma na Yoruba enweghị nwoke na nwaanyị nwaanyị anụbeghị di na nke nugoro di. Ife a na-akpọ ha ncha ahụ ofu ife ọkọ ahụ n'ọdị ụkwụ. Ọkọ nwere ike ịwụ di wụrụkwa oyi na mụ ụwa ọkọ onye dị etu a. Ịma na ndị Igbo adala ka ịmụta ife dị mma, mana onye ọbụla nwere uche ya mụta ife from ife a. Na ndị Igbo nwaanyị anụbeghị di na nke nugoro di a na-akpọ ha different things. Mana Yoruba ma nke nugoro di o ma nke anụbeghị di ofufe ka ha ncham. Ị na-anya na ọhụụ na nụrụ nwata nwaanyị ahụ anụ ọkụ ya ka mgbo ọrụkwa nna m n'ọyị ka anyị na-eme ọkụ ya ka mgbo. Ọnya ka ihe eji ma mba ma akwụna na nke amaghị akwụna. Igbo amadị ife dị ka akwụna. Adịdị be anyị na ya ama akwụna abụkọ na ahịa edo special. Ife kpatara na ya amaghị akwụna wụ omenala Chineke nyere anyị. Omenala si na nwaanyị ọbụla na nwoke ọbụla ya anọ n'ife ahụ ndị oyibo na-akpọ marriage. Ọ bụkwa na ya enwezi out of 1 million na ya enwe ofu onye ma mmadụ ịbụọ na-ezo ezo wee na-eme ife ọjọọ. But omenala ga-emere gịnị? Ife ahụ Chineke nyere anyị mere gịnị? Kpachiri elu na ala ka ọ fịa ahụ gị ime ya ife ọjọọ. Onye ọbụla nọrọ na di na nwunye, onye ọbụla nọ n'ife ahụ na ọmara eji ka si kwukwa omenokwu na onweghị ndị nara n'iyi ya gbakwa mbọ na-ala nwunye mmadụ ma ọ gbaa mbọ na ọ na di na-achọ di beta ọ kazidi difficult. Nwaanyị nọ na di chọọ ịgba n'ezi o ya ezo mana nke a nọghọ na di chọọ ịgba n'ezi etu o si so ka o esi mee maka onweghị onye ọ nọ nda. Ụzọ ọzọ Chineke ji wee kpachikwalite n'ụwa na omenala so na n'ebe ha na-akpa akwụna maka ọha ọsọ Igbo. By the way, ka nkọwakwa ebe okwu ahụ si. O nwere mba nọ na Cross River State afọ ewo Akona. Oge ndị ọcha bịara during Second World War na vileji ahụ ha bezi na vileji ahụ. So ụmụ nwaanyị ndị ebe ahụ soro na-edina ha freely. Odefe onye Yoruba si na ya afọ ha n'ala Igbo ebe ahụ ka dị okwu ahụ a na-akpọ akwụna si wee pụta. So ndị Igbo fụ ka ndị ahụ na-ere ahụ ha wee sị na ife awụ na ndị awụ ndị akọna na ndị a na-ere ahụ ha vileji ha dị na Cross River State. So ire ahụ ha so na ife ndị Igbo fụrụ asa arụ. For example, onye Igbo
ịsa nna ya okwu ma ọ nne ya okwu na mkparị arụ ka ọwụ onye mmadụ ire ahụ ya ndị Igbo fụkwara ya asa arụ. So ifu ka esi distansị ndị Igbo from ụmụ ife a na-ebi okwu a ọkwefu ndị Igbo a na-anụsị ma ndị ofe ebere ka m na-ebere ha because Igbo society a obidogodowa mma already na mgbe Chineke megidere ife enwee ofu onye nwee mmadụ ịbụọ nwee mmadụ ịtọ nwee mmadụ ịnọ bidoro na-ekwu na religion nke ndị Igbo n'ọwụ omenala gba aka ejima na Chineke azọwa na ndị Igbo even ndị Catholic priest na ndị Anglican priest onye ọbụla bido na-atụ ya ọnụ na omenala even though na ha nwere ulterior motives ebudo ife ọma n'uche ife ha bụ n'obi to exploit omenala ka pretend ya na ha na-eme omenala mana o doona ha anya na ụgbọ ahụ eselụọna na ndị Igbo ebidogo nachigabatụ nke ha o doona ha anya na ndị Igbo ebidogo nachigata nke ha maka ife ofu onye nụrụ mmadụ ịbụ ọnụ ya mmadụ ịtọ ya anụ ya ọ time ka ọ ga-eteke ndị Igbo ga-anachigakwa back to ife ahụ Chukwu si na ha ga-abụ and ndị na-agbagha amụ ka nna amụ ha ndị na-ekwu na ndị Igbo abụghị ndị Israel ha jee na Baịbụl fụ ife ekwu maka akwụnakwụna etu ahụ ndị Igbo si fụ ya etu ahụ ka Baịbụl si wee fụ ya and na Baịbụl si na nwaanyị ọbụla mpụtara n'Israel ga-enwe di ọ ga-enwe di nke ka ọ ya ahụ idina nwoke gụọ ya odina with discipline nwoke ọbụla sikwa ndị Israel pụta onye nwe nwaanyị onye a butere ọdụkọdụ kpọba ọdụkọdụ egoro na etu ọbụla ọdụ na n'ihi enwe nwaanyị ịgwana ndị Igbo na-anụ ihe onye ara nwaanyị ọnwụ na o nwere onye ahụ adịghọ famili ya ya ezukọta chọkwa onye dọkịta bikos na Chineke achọghọ ka ndị nke ya dị ka nkịta ife ọbụla ha fụrụ ha edine onye ebigodo ebe a but redemption ndị Igbo orugo ife ndị na-emere ebere bụ ndị chọrọ ịnọ outside ndị chọrọ ime gịnị ndị chọrọ ịnọ outside ife ha chọrọ ka ha ya enweta